Public announcement onye ọbụla kente very important. Fana say na every village get webta ndị ga na-echere ha be ha. Every village get webta youth ha. It's a very big lie. And it's a collective effort. All Ugbo youth for there as a whole. Me bo Anambra me bi mo me be Enugu me Abakaliki me anywhere you are. Onye ọbụla ga put in a particular place and one problem na Ndigbo. And whenever na see na onye ọbụla mo and hope security no n'obodo. It's a very big lie. Anyi wa ga emia. This video is for Igbo youth. This particular video is for Igbo youth. The reason why I'm doing this video is to educate and advise our brothers. If you don't understand what this our brother is trying to do, my brother, it is high time for you to start following him and listening to what he's trying to say, because this boy now is making a lot of sense. And if we all can come together, a lot of things will happen in our life. But if we start, ignoring ourselves, ignoring this boy's message, my brother, we go nowhere. So think about it. This boy is fighting, making sure that Igbo land protected. If we have this boy now, if we have him, let me say we have him 3 or 5, Aligbo Ogadikwa Mao. So watch this video carefully and drop opinion in the comment section, and don't forget to share so that other people can be able to watch this particular video, because it get why. Public announcement onye ọbụla kente very important. Fana say na every village get webta ndị ga na-echere ha be ha. Every village get webta youth ha. It's a very big lie. And it's a collective effort. All Ugbo youth for there as a whole. Me bo Anambra me bi mo me be Enugu me Abakaliki me anywhere you are. Onye ọbụla ga put in a particular place and one problem na Ndigbo. And whenever na see na onye ọbụla mo and hope security no n'obodo. It's a very big lie. Anyi wa ga emia. That is why the web to do na nchekwa movement. One if people say but I want to joy. Ona motivate him. Igbo people etetago. You can imagine the way even mo nwanye. Onye ha ka iso na Ndigbo. Onye ha ka hide the handicap. Ka hide the useless. So secondly now, I'm achieve video protest. Ka egwa these people pump and play. We are not interested in Islamization. Anya chori cha. Obranya the agenda. Unu jiwana bata Ndigbo wana emeri ha. Anya are interested. So I got facility chairman, and some in Kankele when we were highest too. Some of you now say I should go and work with Igbo youth chairman. What do you mean by Igbo? Who is that Igbo youth chairman? A warrior like me, a brave man like me. Look, that is why Igbo land man grew. In 24th century, even till today, even Mambana Gwa in Igbo when I say, it can under somebody's control. Go and check everybody. I'm not controlling anybody. So if you go see that's when you have to do and check one movement. Oh, good no worry, am I yes? If I'm not controlling anybody. So can you assume they're under you chairman? Kebe you chairman and on by Jen and the kind of protest in Aba. Most of all these people in assume they follow kita. Fagwandi follow. In today in a follow somebody. Go abon you go in a follow mado. In a game madonte. Mado kwa una aptakura jemere protest in Aba na gebukunu. Ewa kente. Mmadụ kwa unu apụtakwara na Aba maka na ambassador of ancestors nọ n'isi gbasa di protest ka ọ ghara dị ka asị na unu na-eso m. Mmadụ esokwa na m. Asịkwa mmadụ so m. Nọ ihe na-abịa na ọ na-abịakwute nwoke na-abịakwute nwaanyị ka anyị maka ya esi chekwaba onwe anyị. Somebody na control gị na-asị m jee polo Igbo youth chairman. Mmadụ abịakwara na comment section ma send them direct message wasị m do follow. Who is that Igbo youth chairman? A brave man like me. Ị na-akparị m akparị ka ogene. Ke ụdị mkparị dị ife a. So because if for this protest now, try me ku mba yemia because some can ku location mba yemia the governor or the government has seen anyama me na state here. So if I got just put we are not interested in Islamization. Go ba hananti ka eme ya ka trend there trend. Only for mo kita nti adromu manu ko na follow my answer bia buem. Mo ene message kan dia no under somebody. Onye obla na ọrụ onwe ya. Onye obla na ọrụ onwe ya nsogbu dị na Igbo. Mmadụ akpọkwara ma chọọ mo echi now. Onye Fulani ejije n'ime ọhịa mmadụ akpọ m na phone rapụ onye a ọgụ onye ọbụla nwetara n'ime ọhịa bụ anụ onye ọbụla nọ n'ime ọhịa bụ anụ ka ọ bụ that's why eji kpọọ ya anụ ọhịa biko na achọkwa mmadụ isi m jee follow any youth gịnị na-aza youth who is that youth chairman n'Igbo land dị fragile like this enwero unity who is that man biko ayọ
ayomuna ayo nze akparikwa n'ibia. Ambassador of Ancestors is my name. Yambaba nwanne m afụ video email ịkọwala onwe gị kọwa na n'ife ibube journalist. O ji bụrụ na video mmadụ bịa mee na nke gị dịka mmadụ ime gị interview na ị na-enye mmadụ nnọọ that free will and free expression onye ahụ ịkọwa onwe ya. Afụ video email fụ ebe si na Uncle Ibe na-set gị up for drugs. Yambaba adị m set gị up for drugs. Ndị mmadụ ebidogo drag bag since last year, not even this year. O nwere ife nchọ ka mee ya ka ọ dị very plain to you. Video mmelo akpọrọ gị akparịlọ gị. Ọ bụrụ na ị bịa na nke mụ mbịa mee gị interview, mesịa gị interview, ịnaba post that interview, my platform ka m ga-eji post ya. If I post it, ọ na-aga online, a na-afụ ife mmadụ na-ekwu, a ga-asị kedu ife mmelụ Uncle Ibe ji wee kwe ka onye abịa ebe dị otu a kwuo ihe dị otu a. Uncle Ibe ka a ga-akpụ n'ọnụ, onye a kwuru ihe a onwere ga-atụ ile ya ọnụ ụfọdụ oge. No, kedu podcast, kedu ebe ife anọ wee mme, kedu ebe ife anọ wee mme. Onya ka ndị mmadụ na-akpụ n'ọnụ, onya mee na afa gị ama mpunwu n'ọnụ ndị mmadụ. As far as na onye hafụ na the person na-ekwu okwu na ebe ekwuru ya bụ na platform gbam, ọgbama ka a ga-asị nọ ebe a ka afụrụ ya, ya bụ na onye bụ onye nwe that gbam bụ onye ọ na-ara n'isi. Achọ ka nkọwalụ gị ọfụma, I am not setting you up for drugs. Ịmamụ ọka m otu ịkọwa na asị nwanne gị mbụ na mgbe page gị nchọpụta na onwe problem, I called you maka na mbụ onye na-achọ ka nwanne ya gaa ọfụma. I called you wee na-asị gị nwanne ka ị na-emezi page gị nekwa ihe nna afụ, i wee na-agwa m what you are going through. If I'm a bad person, I will not call you. Enwe any issues, I do call you sị gị ka ị na-eme nwe solution ya, nsị gị nekwa ka a ga-esi wee mịa of which na ịma m ọfụma. So ka ị mara amarụ na nwere n'ime mụ na gị na-abụbụ anyị ara eso okwu na ndị mmadụ ikpo gị n'ọnụ bụ nọ asị kedu ebe ife a si pụta, asị na ebe dị otu a ka o si pụta. Onwe ihe ọbụla ị bịalụ na my office mechasịa na office ma ka a ga-akpụ n'ọnụ, which is the owner of the office bụ mmụọ. Ihe nji akọwa ya ka ya maka obere oge apụta echi sị if anything happens to you, arụmaka ụdị aka mma egbusigoro ọchịcha wee chọba mmadụ mma egbu. Maka na ofufe gbasara anyị bụ ụfọdụ ndị be anyị lack ya na-akpọ freedom of expression. Ị ga-anọkwa otu a na-ekwu maka mmadụ, anyị nwakwuzie maka that same person. Ịma mma anyị expect ka anyị kwụla ebe ịkwụ, anyị kwuzie the opposite, anyị nwazi abụrụzi ajọ mmadụ ka onye nke ọzọ bụrụ ezigbote mmadụ. Ọ ihe anyị na-afụ online. That is what we keep seeing online. So n'ebe a nọ kịta ihe nji ekwu ya bụ maka echi. Enwero cockroach na keyboard m, obi m niile ana m egosi online. Gị nwa mama ọfụma maruo m ụlọ, so no nwere fenese m na gị na-abụ nọ ihe onyonyo ka m fụ si na platform ịpụta wee kwuo okwu wee kpaa afa gị na ya. So no bro setting up for drugs na already adrag bago oge ele even mgbe ibido Aisha and Bubu ka ebido ole drag bag na ọbọs ife taa. Ekenekwa m ụmụnne m. Southerners have told Donald Trump that they are not going to accept anything division or separation among Nigerians, that they and the Igbos are united, that the Igbos are their brother. They married the Igbos ladies, like they married the Igbos ladies, and the Igbo married them, their sisters and their friends from the north. That they are friends. The Igbos and the Northerners, they are in cooperation. That they will not accept any form of division among them. That what they want is unity among themselves, and they will come to a round table discussion to make sure that they will continue their brotherhood, and they will not. They are ready to go to any length to make sure that Nigeria is not divided. Nigeria is one. But this brings to my attention: if truly Nigeria is one, why is it that they always say that the Igbos are meant for the Igbos are good for trading, the Igbos are good for business?
why them they say they are good for rulership, they are good for leadership, they are meant to be the president of the country, only them. But the Igbos are not meant to rule the affair or have a higher position in the country. So where is the one Nigeria we are talking about? Why are they scared of division if truly what they are doing is fine? I don't understand. And I want to ask a question again. Why is it that their diamond and their gold is being used by them only, but anything that concerns the southeast and the south, their resources is meant for the Nigerians? These are the questions I'm asking you that is watching me. Why is this so? Now the Igbos are their brother because of it has come to division, because they are going to lose a lot once the division starts. Now suddenly the Igbos have become their brother. So why has the Igbo not given the presidential position ever since? Because this is my late 30s. So why is it that ever since I was small to this very moment now, I've not seen an Igbo person become the president? Even till now, they are still saying that they don't want Igbo presidency. So why is this so? So they are ready to, like I always tell the Igbo people that is watching me, I'm still trying to tell you, you Bra fans, don't expect that this will come so easy. This Biafra we are dictating for will come so easy. These people are ready to go extra mile to make sure that we don't achieve this. I know this, I know that they are trying to lobby with the US government, which is Donald Trump, and also and try to brainwash him also. I know the Britain too, they are against the division of Nigeria there because they want to continue making the Nigeria through the northern people or the northern persons, because the Britain are giving them the air to become the ruler of Nigeria, the presidency, because they see themselves as the president. In fact, they are the one that will decide the affair of the country. That is the simple truth. So don't expect that you are going to get this Biafra without giving it a fight. I'm not saying physical fight or exchanging bullets or exchanging, no, this is not all. But the closer we get to that Biafra flag, the more difficulties is going to become, because these people, they mean business, and the business is that Biafra will not come, separation will not be allowed, division is not going to be allowed. We are going to be united and we settle amicably. That is their message to we the Biafrans and to Donald Trump and to UK King Charles. Share the video and comment on the video. God bless you. So Chijioke Nwigwendu, aka Yambaba, came online and posted that Nnamdi Kanu is a terrorist. Odiegwu. Well, this is to let the whole world know that Mazi Nnamdi Kanu is not and will never be a terrorist. Nnamdi Kanu is another savior, another messiah, and a prophet of our generation. My happiness is that every sane and sensible Nigeria is testifying to the prophecies of Mazi Nnamdi Kanu. Everything he said about Nigeria and its shenanigans has come to pass. At least his dignity and integrity is intact. Even as he is away at the moment, he still commands and wields enormous influence. Yambaba, your generation no fit, they no fit at all. Chijioke ihere megbuo gi. Eche na ebu mmadụ, mana ebu no nshi nkịta anụma shogri. What have you not done? But you are still upcoming. Check out those you started comedy with. And then akachala gi. Yes, but you are still there trying to figure out your niche. Comedy ekwe ego omume. Lifestyle content gina nwunye gina eme not the toxic. Your page are this a dry Sahara desert. Oh, you want to use Mazi Nnamdi Kanu to drive engagement to your page? Chai. Okwa lagi. Inu ihe ngwara gi, okwa kashala gi. Chijioke enweghị ihe m ga-agwa gị mana gee ntị. Okirikiri ka na-agba ukwu ese anaghị arị elu. Nwata na-agba egwu surugede marakwa na surugede bụ egwu ndị mmụọ. Okoro etogo eto wara ọkọtọ. Ikuku ga-ebu okoro burukwa ya bụ ọkọtọ. Ọ bụghị mgbe nwata wufuru mmanụ ka eji apịa ya ụtalị, mana ọ bụ mgbe ọ wufuru ogiri nkwụ. Yambaba dịkwa awọdụ onwe gị ọdụ. Onye na-amaghị ebe mmiri bidoro mmawa ya anaghị ama ebe ọ ga-akwụsị. The internet never forgets. Asị m gị, the internet never forgets. Ịtakịrịla nshi abụki. Ndị abụki ndị a na-eji ụkwụ aga aba na nshi nshi n'ụzọ. Ọ dịrị nshi takịrịla. And to everyone using their platform or any medium to castigate Mazi Nnamdi Kanu or the Igbo agenda will definitely eat their words. And shame will be theirs. Igbo bụ nnukwu mmanwụ. Adịghị akwa anya aka. Gakwa jụọ ese.
mmụọ ndị na-agara ya ozi sịrị unu kpachapụrụ onwe unu anya tupu kama na ọzọ ama ọchịcha unu niile anya unu ya wọdụ onwe unu ọdụ tọọ akachakwa m. Don't forget, if your children do not know how to speak Igbo or solve mathematics properly, bring them into my academy. Do you need guidance on your travel application journey? Send me a message today. If you want to learn how to create content and edit videos, I am also here for you. We have lands available for sale across Igbo regions. Send me a DM.